A young man reached out to me and said, "Can you see how Ijele is causing problem in Igbo land? That I started speaking against wickedness in Igbo. By December last year, everything has started going down. People are taking calm. That some things are happening, peace are returning. But have I seen that Ijele have gone back to stir up problem? Don't know when the trouble starts, I will come back to start condemning some people." A reverend father, which I blocked, is a friend of mine that lives in America here. I blocked him because he insulted me. He's a young man that I'm far older than, but he never minded my age. He insulted me. He's my friend and my brother. That I should mention the people that are responsible for the insecurity in Igbo. That they are the governors. They are the one responsible. The one I'm always calling some set of people that I was mentioning. Now, having shared this particular two scenario to you, I want to ask a question. You people said that the people responsible for the problem in Alibo, the buying of people in Osu, Okigwe, Osumohu, Ihiala, Lilo, that the people responsible are the governors, the government. Why some say it is Asare the Kobo who are happen to be hired? Why some say it's a Bubago? That is not true. Then Ijele now went to see Jokwa in the camp of the people that are destroying the land, helping the people of the land. He went with his troop, helping the people to share their story, to come back to the land. You guys, why are you complaining? If it is the governor, he is attacking the governor people now, his boys that are destroying the land. Why are you against Ijele? If it is a Bubago camp is being destroyed. If it is Asare the Kobo, he is destroying the camp of Asare. Why are you complaining that he's looking for your trouble? Look at video everywhere. Everywhere. The Ijele have come now. When we start our own. Hey! Sometimes we don't trouble. If you think you are the one, that what we are saying is the truth, all you need to do, you repent and desist from wickedness. Without cheer. But if you think you are not the one, allow him to fish out the people that are responsible. He is dealing with them. I'm not saying this because we agree. We agree in so many things and we disagree in so many things. Ijele have attacked me, made a video against me, insulted me. He still apologized to me. He's my brother. He's my younger brother. I like him in the area of fighting evil. In some other area, I know for that one. He knows. He knows where we fall out. He knows where we fall in. So, in terms of saying if we should leave our land, many are voting and can. Though he has gone to also to help the same people with his troop to remove those who are buying them. So stop complaining. It's not you. It's not you, please. It's government. He's buying Asare the Kobos. He's destroying their property, their camp. Look at how Asare boys took over Odumoje land. That Odumoje have never buried his father. For how many years now? So why are you complaining? You saw him in the house of Odumoje. Odumoje cannot finish his house. He's busy dancing around with the flavor. Odumoje, who has all the... Odumoje, my brother, why have you not gone and take possession of your land? In the outside the Kobo in court, or following in court, who again are they kissing? Everybody in court are removing you. But when Ijele went there, we saw the people he saw. He saw their currency. He saw their flag. But yet, you guys are calling that government agency. Ijele, please. For this one, I follow you for back. Write down. Let us, this evil leave our land. But for the other way that attack some people, me and you don't follow for that one. For this one, me and Ijele, bam. So he's doing a good job. I back him up. I strongly say, ride on. Let evil leave our land. Remember the book of Isaiah chapter 5 verse 20 said, woe to him that call evil good, or call good evil. Woe to him that said this light is darkness, darkness is light. Woe to him that give bitter to which says is sweet. So let Ijele fight on, ride on. Let God protect him. He will go and come back in peace.
It's like some of you who will always tell me, Jovika, you will stay in America, you will never see Biafra land in our Igbo land. Where is Ijele? Ijele, is it in outside land? We are coming to Igbo land, and nothing will happen because we are saying the truth. Rubbish. Dabai kelekwa mono aham kabukwa Jovika, the apostle of Igbo development. Onye kwenyere na aga emezi ala Igbo ka ọ dị mma. Unu mana agwara m unu na chọọ m ị na-etinyezi ọnụ ị na-akpọ aha ndị tụtụrụ ala Igbo laa n'iyi. Achọọ m ijike na-akpọzi aha. Ọ bụghị na ịtụ ụjọ kama ọ na-irube isi wee nye my bishop. Ime onye ọbụla nwere onye anaghị egere ntị, onye ahụ ọnwụ ya nọ nso. My bishop kpọrọ m sị m ya chọpụtara na ihe m na-ekwu bụ eziokwu, ma e nwere reason ya ji sị m na m hapụga okwu a for 1 or 2 3 reasons. Ma m machaghị ime m bishop. But ọ bụrụ na bishop ahụ bụ abịa anọnyita because bishop ga-ekechi m aga m ekwu eziokwu m. So megere ya ntị kwụsị ya. Tinyekwere ọtụtụ ndị ọzọ kpọkwara oku rịọ m arịrịọ sị na ọwụwa na ihe m na-ekwu ahụghị eziokwu, mana so n'ihi ha ka m ji wee sị aga m na-akpọzi aha at least na 2026 ndị na-akpa arụ n'ala Igbo. Mana ọ gaghị egbochi m nwa arụ ka ọ na-eme, agha ebe iwepụtara ya n'iru akwụkwọ ụwa ahụ ya, mana onwe onye ga-akpọ aha iji aka gị mara ndị ọ dị gị ị na-amakwa ndị ka gbasara gị. E nwere ihe onyonyo otu nwoke mmadụ pụtara wee sị na onwe ihe gbasaziri ya na sonye akpọtakwala aha ndị ụfọdụ na ọgbakọ ụfọdụ na be ha a na-akpọ ya iyi, na-akpọ ya ihe a na-akpọ akpọrọ iyi. So mgbe m bịaba dig wee sị ele nwoke a ji wee kwuo okwu a ka ihe ndị a ji akpọkwa n'iyi, ndị ma ndị na-akpọ n'iyi ma ndị eji ekpọm iyi wee mara. So mgbe achọ ka ileke n'ihe onyonyo ahụ ugbu a ihe dị mmanụ kwuru ka i wee m hụzie ihe onyonyo m ga-egosi gị n'ikpeazụ ihe mere o ji wee kwuo okwu ahụ, gị were ezi gụọ eze gị ọnụ. Mana amakwara m ị ga-elewe na comment section, enwe ndị brain ha anaghị arụzi ọrụ, enwe ndị ọnwụ ndị abụrụ ọnụ, enwere ndị ihe ọma na-agba afọ. I don't want to call anybody name, but I can mara from the comment section. Watch these 2 videos, gị compare mara ihe nwoke a ji wee kwuo okwu a o kwuru. Gị okwu o kwuru first na-aka ọsọ nsogbu a, gị gekwana ihe mere o ji wee kwuo ya ga-edo. So biko okwu Biafra ahụ a na-ekwuela ara na mmanụ ụtụtụ eribe mmiri ụtụ na-ekwu gwara ebe a. Nke ahụ abụọla ekwu dati pati, nke ahụ bụ iwu dị n'Ọsụ na 1 mmadụ jiri flagị esere ole kọla ya ahụ Biafra red and the black and the blue ka green. Anyị ga-eji aka etigbuela aka. Nwaanyị ọbụla lere akara ọsọ ya bụrụ akara ka ị lere n'obodo a, i wee were newspaper cheki kwa ledere Biafra. Anyị mekata ahụ ya bụla edere Biafra la common newspaper ahụ ejiri kene mmadụ akara, anyị ga-awụ gị mmanụ akara. Anything akpọrọ Biafra, even foto Nnamdi Kanu onye jikwala ute obodo a ụchụ ka ọ bụ ezigbote ụchụ. Chukwu mere ebere ndị be anyị na-aba Kalụ, mana ọ bụrụ na o mere nwa abara Kalụ n'obodo a, anyị ga-eme ya baptizim taa. Echenji ya that man a na-akpọ Nnamdi Kanu onye ushi ekperime bastard. That man bụ ụchụ. Amabeghị m ihe ọ chọrọ. Nnamdi Kanu alụọ nwaanyị n'obodo a, Iko Nsọ alụọ nwaanyị n'obodo a, Mike Ahiz alụọ nwaanyị n'obodo a. Anyị na ha ga ọgọ, anyị na ha enwee n'itin anyị na ha ji ka ihe buru ya bata obodo a, ka ihe buru ya bata obodo a eji wee dem obodo a eje ala. O nwere ihe m na-eche m jara ajụ m gaa kemgbe m na-ajụ nna ọjụ dịkpụrụ obodo onwe kpọrọ eze. Ebe si wepụta skọl ebe mgbe egburu ya
ha jere dọrịa ala bịa ebe ni onye dị 98 years old otuto nọ my uncle ha sị na ọnya na-enye m information nji abịa fight fa so ha jee kpụrụ ya jee n'azụ Secret Heart gbuo ya so mgbe ndị iri ndị sekuriti ka a chọba ozu ya abịazie hụ ozu ya na azụ Secret Heart mana ahụrụ ọzọ isi ya and oge ahụ ebe a na-aba ya aba so mụnwa sizie ka elie ya n'azụ Secret Heart ebe ahụ dịka omenala Igbo si dị mgbe emechaa n'obodo dị mmụọ ka anyị jezie bụọ ya fish na anyị nwekwara ike ije ebe eliri ya na ngosikwa gị ebe ahụ ma nye gị pishọ mgbe elirie so ha egbuo ya anyị achọgide isie afọ isie den ọ na-eru mgbe ndị sekuriti bịaziri ebe a 4 days ago enweta ya na Akpụnweke o nwere ebe a na-akpọ Akpụnweke around about n'ime ụdaba ya ebe a ọ bụrụ na shrine Chizoba Disemba igburu ya Chizoba nwa obi onye ụda ebe a ọ bụrụ na shrine aka anyị nwetara ya mgbe ejiri akwa red wee kesasịa ya so ihe eji wee mara 1 nọ isi ya bụ ezi a ofu ezi ahụ jiri adị ya and ọ na-akpụ isi kpara mkpụrụ wee welu so ihe a sị na ma hụ stọọ ya na ya ama ya so ya nwata ihe eji dem ya ebe a bụ by next week ka a chọrọ ili so ejezie ụmụ nwadị ala bịa ọ nwere omenala a ga-eme ewere kpọkọtazie ihe ya ruzie ya jee lie na the family house bụ obi that's in our own family house. I want to ask now, from what you've seen, on the Fulani Bull your uncle? It's a funge. On the Fulani Bull your uncle? Apparently, I hear about Chizoba Obi with the pepero. Chizoba Bonyo, Nama Pepero, Bonyo Ziama. So, or part of the Ububi or part of the Biafra agitation? I'm under Biafra agitation. I've been a member of the Association of International Criminals. So, here on about it. Oh, we had the Biafra, Bianca, and Boda. So, we had the Biafra. Thank you. 98 years old man. Kagaragabo, no na-enye this man information. When this night, unu chọrọ unu na-ajụ ajụjụ ka unu tinye ndị Biafra n'isi mana unu nụrụ ka dịma kwuru na ihe eji wee gbuo ya na asị na ọ na-enye this man information ka onwe ike na-achụ ha amamụ na take record kedu ndị bụ ndị na-egbuchi ndị mmadụ na-akpọ ha sabotu a ke ndị na-egbuchi ndị mmadụ na-asị ha na ha na-enye information about them dịka m kwuru onwe ndị mkpọrọ aha iwere ire gị ego eze gị ọnụ ịchọrọ ikwere na eziokwu ikwe na-achọghị ikwere na ụwa hala mana ihe ọbụla mmadụ kwadoro n'ụwa ya ga-eru gị n'ezinụlọ gị aka o ekpere m n'echi gị ihe ịsa ọ dị mma ọ ga-eru gị aka nke sịkwa na ọ dị njọ ya hapụ gị pụọ udo dịrị unu.